Elekere anọ nke mgbede n'oge ndị Igbo n'Ozisa 96.1 FM Owerri. Igbo ndị ọma, ndewonu. Nke onye chiri ya zere. Gerenụ akụkọ ụwa. Taa bụ Tuzdee, abalị 5 nke ọnwa 4 n'afọ 2022. Ndị a bụ isiokwu ndị hiri odo n'akụkọ anyị nke mgbede taa. Ndị agha 10 anwụọla dịka ndị ogbuebe bandit wakpochara ebe ndị agha na-anọ na Kaduna. Ụlọ nzukọ omeiwu sineti agbatịkwuola oge ekwesịrị itinye atụmatụ mkpata na mmefu nke afọ 2021 n'ọrụ ka o ruo abalị 31 nke ọnwa Mee. Ọchịchị etiti na ndị otu jikọtara ndị nkuzi mahadum bụ ASUU ataala onwe ha ụta dịka mfanye aka n'ụkwụ ahụ ha bagidere rurula abalị 50. Ụlọ ọrụ Dangote Refinery adịla njikere igbo mkpa mmanụ ụgbọala n'ala Naịjirịa. Ogbugbu egburu ndị mmadụ na mba Ukraine. Mba France na Germany adịla njikere ịchụpụ ndị ọga ozi mba Russia site n'obodo ha. Onye ogbu bọọlụ bụ Mike Dean ekwuola onye mgbazi kacha eyi egwu na amamaka Premier League. Sonye anyị na ọdọ nzirịta ozi anyị bụ sonye anyị n'akara ududo anyị bụ www.ozisaradio.com maọbụ ọdọ nzirịta ozi Facebook anyị bụ Ozisa 96.1 FM maọbụkwa na ịgawa na YouTube Ozisa 96.1 FM TV maka ihe omume anyị ebe ọbụla ị nọ gburugburu ụwa. Abụ m Ikenna Bekee. Igbo ndị ọma, ka anyị nụrụzianụ akụkọ anyị ndị a nakwa ndị ọzọ na uju ya. Akụkọ anyị nwetara na-ekwu na opekata mpe ndị agha mmadụ 10 anwụọla ebe ọtụtụ ndị ọzọ merụrụ ahụ dịka ndị ogbuebe bandit wakporo ha n'ogbe ha dị na kansụl ime obodo Biningwari na steeti Kaduna. Ndị ọrụ nchekwa gwara ndị nta akụkọ na nke a mere na ụbọchị Mọnde dịka ndị a na-eyi ndụ ndị mmadụ egwu wakporo ndị agha n'ogbe Army Forward Operational Base dị na Polwire na okporo ụzọ si Kaduna gawa Biningwari. Ọ kọwara na ọtụtụ ndị ogbuegbe bandit bakwurule ndị agha pere mpe na ọnụọgụgụ na ọdụrụde ma kwaso ha mgbọ. Ha buchakwa egbe ndị dị ike ya na ọgba tumtum paa ya bụ arụ. Ha gbuziri ndị agha 10 ma gbaa otu ụgbọala ha ji akpagharị ọkụ ebe ahụ. Mwakpo a ha mere na ụbọchị Mọnde na-abịa dịka ndị ogbuegbe bandit ndị a tọrọchara mmadụ 11 n'obodo Jere dị na kansụl ime obodo Kagarko nke steeti Kaduna. Onye minista nke steeti na-ahụta maka okwu mmụta n'ala anyị bụ Maazị Emeka Nwajuba ekwuola na ndị ọrụ mahadum ndị gara mfanye aka n'ụkwụ nke gụnyere otu jikọtara ndị nkuzi mahadum bụ Academic Staff Union of Universities, the Joint Action Committee of the Senior Staff Association of Nigeria University nakwa Non-Academic Staff Union of Education nakwa ndị ọzọga nwere nnukwute obi ọjọọ maka mgbachi ha gbachiri mahadum niile nọ na gburugburu ala anyị. O kwuru nke a dịka mfanye aka n'ụkwụ nke otu jikọtara ndị nkuzi mahadum rurula abalị 50 tata. Na ọsịsa ajụjụ ọnụ ndị nta akụkọ gbara ya ka Nwajuba jiri kwupụta na omume a ndị nkuzi mere gosiri na obi tara ha mmiri maka ịga mfanye aka n'ụkwụ maka ụgwọ ha ma na ndị gọọmenti ga-emecha kwụọ ha. Oge
minista kwupụtachara na ọchịchị etiti na ndị ụlọ akwụkwọ polytechnics nakwa colleges of education ka na-akparịta ụka gbasara otu ihe ahụ mere ndị ASUU jiri gaa mfanye aka n'ụkwụ, mana ndị nke a dị njikere ịga n'ihu n'ọrụ ha ruo mgbe ha na ndị ọchịchị nwechara nkwekọrịta. Ụlọ nzukọ omeiwu sineti ala anyị nọrọ tata gbatịkwuo oge a ga-etinye atụmatụ mkpata na mmefu nke afọ 2021 n'ọrụ site n'abalị 31 nke ọnwa Maachị ka ọ rụzie abalị 31 nke ọnwa Mee afọ 2022. Ha kwadoro nke a dịka ha lebachara anya n'akwụkwọ maka nhazigharị atụmatụ mkpata na mmefu nke afọ 2021 bụkwanụ nke onye sineti lida bụ Yahya Abdullahi si Kebbi North kwadoro. Enyere ngụpụta akwụkwọ iwu a ohere ịga ngụgharị nke mbụ, nke abụọ nakwa nke atọ n'otu ntabi anya ahụ dịka agbabewere akwụkwọ usoro iwu 78 nke ụlọ nzukọ sineti. Sinetọ Abdullahi kwupụtara na atụmatụ maka mkpata na mmefu nke oge ndị gara aga na-agbatị ruo etiti afọ ọhụrụ. Ọ bụzi nke a mere o jiri chọọ ka emekwa ka nke afọ a ruokwa otu ahụ. Onye minista na-ahụta maka mgbasa ozi ọdịnala na njem nlereanya bụ Lai Mohammed ekwuola na ụlọ ọrụ Dangote Refinery nwere ike igbo mkpa mmanụ petrolu niile n'ala anyị ma mapụtakwa maka ibupụ n'obodo ndị ọzọ ga. Mohammed bụ onye gara njem nleta n'ụlọ ọrụ Dangote Refinery, Petrochemical and Fertilizer na ngwụcha izuụka gara aga kwupụtara na pasentị 60 mmanụ ụgbọala a ga-esi ebe ahụ arụpụta nwere ike izu ọha ndị Naịjirịa niile, ebe e nwere ike ịdị na-ebupụ ndị fọrọ afọ na mba ndị ọzọ iji ritekwuoro Naịjirịa uru ndị na-esi na ibupụ ngwaahịa obodo oyibo abịa. Ọ sịrị na ụlọ ọrụ refaịnarị a ga-agbanwe ọtụtụ ihe ma ọ bụrụ ma ọ malite ọrụ, site n'inye ọtụtụ ndị mmadụ ọrụ nakwa ịgbakwunye na ihe ndị a na-arụpụta n'ala anyị. A tụrụ anya na ụlọ ọrụ a ga-arụpụta mmanụ eji esi nri bụ gasolin, dizel, kerozin nakwa mmanụ eji akwọ ụgbọelu bụ aviation fuel. Kepu anyị nwetara na-ekwu na mba France na Germany amalitela ịchụpụ ndị ọga ozi mba Russia nọ n'obodo ha. Onye minista mba ofesi nke mba Germany bụ Annalena Baerbock kwupụtara na akwụkwọ o wepụtara n'ụbọchị Mọnde na ndị isi mba Russia na-arụ ọrụ nke na-emegide nnwere onwe nke ndị mmadụ ma na-eyi ndụ ndị chọrọ izere mmiri na mba Germany egwu. Baerbock sịrị na ihe onyonyo enwetara site na obodo Bucha nke mba Ukraine na-ekwupụta obi ịta mmiri nke ndị isi mba Russia, nke gosiri ka ha siri egbuga ndị nkịtị aghara. N'otu aka ahụ, ndị mba France ekpebiela ịchụla ndị ọga ozi mba Russia niile nọ n'obodo ha maka n'ihi otu ihe ahụ ndị mba Germany kwuru emega otu ahụ. Onye minista na-ahụta maka mba ofesi na mba France sịrị na ihe ndị Russia na-eme megidere usoro nchekwa nke ala ha,
n'ihi ya na ọ dị mkpa na ha ga-achụpụ ndị ọga ozi ha n'obodo ha iji sonye mba ndị ọzọ nọ na Europe kwupụta na ha anabataghị maọbụkwa na ha akwadoghị mwụfu ọbara nke ndị mba Russia na-awụfu na mba Ukraine. Onye ogbu bọọlụ bụ Mike Dean ekwupụtala Arsene Wenger dị ka onye mgbazi ndị ọkụ bọọlụ kachara yie ya egwu na amamaka ndị o gbugoro. Ọ kọwara Wenger dị ka onye ọdịdị ya kacha eyi egwu ma gbakwunye na agbanyeghị na nwa amadi ahụ bụburu onye mgbazi ndị otu egwuregwu Manchester United bụ Sir Alex Ferguson bụ ọdọgbu n'ọgbọ egwuregwu mana ọ dịghị njọ ka Wenger. Igbo ndị ọma, otu a ka ọ haị n'ọnụ n'akụkọ anyị nke mgbede taa. N'aha Chinwendu Efegadị bụ onye depụtara akụkọ a, ka m Ikenna Bekee onye tụgharịrị ma gụọrọ gị n'asụsụ Igbo ji asị, imeela maka ige anyị ntị, ya gaziere gị.